Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027, Maazị Peter Obi, ekwuola ugbu a na ya dị njikere ịgbahapụ achụmnta ya ịbụrụ onye isi ala ya bụrụ na mmadụ ọbụla gụnyere Kenneth Okonkwo ekwupụtara ọha na eze mmekpu ndị o mere nke na-ekwesịrị onye chọrọ ịzọkwa onye isi ala. Otu onye sajentị ndị soja lara ezumike nka, Abdul Isiaq, akatọla ọchịchị etiti maka ozi ha zipụrụ ha n'eze site n'ọnụ onye minista nchekwa Christopher Musa. Ahịa ebugola ọnụego ụgwọ ọnwa opekata mpe ndị soja site na N$49 gaa N$100,000. Ọ gbarụrụ ihu na ego ụgwọ ọnwa ahụ abụghị izu n'ọnọdụ ihe isi ike a. Ma gosipụta obi abụọ ya enwekwara ike na anaghị akwụrụ ụgwọ ọnwa ahụ. Maazị Peter Obi etinyela olu ya ugbu a banyere okwu ụkọchukwu Enoch Adeboye kwuru na onye isi ala Tinubu agbalịala oke ume ya dị n'okwu nchekwa. Peter Obi wee jụọ ụkọchukwu Adeboye ma mgbalị onye isi ala Tinubu ọ bụ nke kacha mma ichekwa ndị ọha na eze. Aka chịbụrụ steeti Kano Rabiu Kwankwaso akatọla aka chịbụrụ steeti Borno Ali Modu Sherif maka ikwu na ndị mpaghara ugwu agaghị atụnyere Peter Obi vootu. O chetara ya na Peter Obi nwetara vootu karịrị nde 2 na mpaghara ugwu n'afọ 2023 ebe ya onwe ya Kwankwaso nwetara 1.4. Mmadụ anọ ka e gburu dịka e nwere esemokwu n'etiti ndị Yoruba na-azụ ahịa na ndị Hausa na-atụta akpakara. Njinji ahụ jiri n'Ọjọọ, Ibadan nke steeti Ọyọ. Ọgbaghara ahụ malitere oge esemokwu dapụtara n'etiti onye Yoruba na-akpọ keke nakwa onye ugwu na-azụ ahịa POS tupu ndị ugwu na-atụta akpakara ma gbuo ya. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.